Chineke gị ka ọ dịrị igosi ebere na mgbaghara mmehie. Anyị dị umeala na-ara maka mkpụrụ obi nwaodibo gị bụ Esta, onye si n'ụwa nke a kpọrọ ya. Ịhapụkwala ya n'aka onye iro, echefukwala ya ebighị ebi, ma tie iwu ka ndị mmụọ ozi gị nara ya dubata ya n'ụlọ anyị nke dị na Paradaịs, ebe ọ tụkwasara nchekwube ya na gị. Ekwela ka ọ mata ụfụ nke ọkụ mmụọ, ma kpọbata ya n'aṅụrị nke dị ebighị n'eluigwe, site na inwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya ma nsọ dị ndụ n'agha chi ebebe ebebe. Ihe ọbụla ewetara n'akwụkwọ Eklesiastis. Ihe ọbụla nọ n'okpuru eluigwe nwere oge. E nwere oge maka ọrụ ọbụla, oge ọmụmụ nwa na oge ọmụmụ, oge opupu ihe ubi na oge owuwe ya, oge ibu egwu na oge iwulite, oge ibe akwa na oge ịchị ọchị, oge iru uju na oge iwe iwe. Okwu Kosebụ. N'ụlọ nke Duelu ka m ga-ebi ebebe ebebe. N'ụlọ nke Duelu ka m ga-ebi ebebe ebebe. N'ụlọ nke Duelu ka m ga-ebi ebebe ebebe. Chineke bụ onye nche, o nwekwaghị ihe m na-achọ. Ebe ahịhịa m juru eju ka ọ na-enye ezi ike, ọ na-eduga m na mmiri ka m zuru ike, ka m wee udo ubi. Ọ na-edu n'ụzọ kwụ ọtọ, ọ na-eme ka aha ya siri dị. Ọ bụrụgodị na m na-aga n'ọchịchịrị, egwu ọbụla agaghị atụ m. Iji mkpara na ngụ gị nọdebe m, ọ bụ ha na-enye m ọṅụrị.
kwadoro m nri nke m ga-eri n'iru ndị iro m, iji aka gị tee m ude n'isi, iko mmanya m ejula n'ọnụ. Ịhụnanya na obiọma ga na-eso m ụbọchị ndụ m niile. Aga m ebi n'ụlọ nke Chineke, biri na ya ebe ebe. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asaa degara ndị Tesalonika. Ụmụnna m, anyị chọrọ ka unu mata eziokwu banyere ndị nwụrụ anwụ, ka ọ ghara iwute unu ka o si wute ndị ọzọ ndị na-enweghị olileanya. N'ihi na ebe ọ bụ na anyị kwere na Jesu nwụrụ ma sikwa n'ọnwụ bilie, n'otu aka ahụ anyị kwekwara na Chineke ga-akpọlite ndị niile nwụrụ n'ime Kristi. N'ihi na nkụzi nke Onyenwe anyị nke anyị na-akụziri unu bụ nke a: anyị ndị dị ndụ ụbọchị Onyenwe anyị ga-abịa agaghị eketa oke karịa ndị nwụrụ anwụ. N'ihi na Onyenwe anyị n'onwe ya ga-esi n'eluigwe rịdata. Ọ ga-ewerekwa olu ike kpọọ oku, werekwa olu nke onyeisi ndị mmụọ ozi, ụda opike nke Chineke. Mgbe ahụ, ndị niile nwụrụ n'ime Kristi ga-ebu ụzọ bilie. Mgbe ahụ, anyị ndị dị ndụ bụ ndị ka nọ n'ụwa ka a ga-eweli anyị na elu n'ime igwe ojii ịga zute Onyenwe anyị n'igwe. Otu a ka anyị na Onyenwe anyị ga-anọ mgbe niile. Ya mere, werenụ okwu ndị a na-akasịrịta ibu unu obi. Okwu ngosi n'ụwa. Bịanụ, unu ndị dị ngọzi nke Nna, bịanụ ka unu were alaeze nke a kwadobere unu site na mbido nke ụwa. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'oziọma dị asọ nke Jọn dere. Otito dịrị gị, dị Jọn, oziọma Jọn isi nke 14 dị na amaokwu nke mbụ ruo na nke 6. Jesu gwara ụmụazụ ya sị, ka obi unu ghara ịrọ mmiri, kwerenụ na Chineke, kwerenụ na m. N'ụlọ Nna m enwere m ọtụtụ ebe obibi. Otu ebe obibi dị na ya, ma ọ dịghị otu ahụ agara m agwa unu. Ugbu a ana m aga ịkwadoro unu ebe obibi. Ọ bụrụ na m eje dozichara unu ebe obibi, aga m abịaghachi ọzọ ịkpọrọ unu, ka mụ na unu nọrọ n'ebe m nọ. Ebe m nọ,
ebe m na-aga unu onwe unu maara ụzọ ya. Tọmọs wee sị ya, Onyenwe anyị, anyị amaghị ebe ị na-aga, olee otu anyị si mara ụzọ ya ahụ? Jesu wee sị ya, mụ onwe m bụ ụzọ, eziokwu na ndụ. Ọ dịghị onye ọbụla na-abịakwute Nna ma ọ bụghị site na m. Ozi ọma tosebruwa kasịtụ mmanya na wetakwara ndụ anyị gaa. Mmụọ nsọ gbadata were ọnọdụ, mmụọ nsọ gbadata were ọnọdụ. Aka gị dịrị ike gbawara imi gbadata were ọnọdụ, mmụọ nsọ gbadata were ọnọdụ. Oh, mmụọ nsọ gbadata were ọnọdụ, mmụọ nsọ gbadata were ọnọdụ. Gara aga soro mgbe ekpere a ekpere mmụọ nsọ. O mmụọ nsọ, mmụọ Chukwu nke ihe na ịhụnanya, ewere gị nghọta nke m, obi m na echiche m, onwe m niile ugbu a ruo ebe mee ka nghọta m na-ekwenye oge niile n'echiche gị nke si n'igwe bịa, ya na nkụzi nke ụka Katọlik nke gị wabụ ezigbo onye ndu ya, na-enwero nkụzi fie, ka obi m na-enwu ọkụ oge niile n'ịhụnanya nke Chukwu na nke mmadụ ibe m, ka obi m na-ejiri okwukwe na-ewere ndụ na ezi omume nke dị nwe na onye nzọpụta anyị bụ Jesu Kristi, onye ya na nna na ngị nwa, ka otu na nsọpụrụ niile dịrị ebe. Amen. Eze nwanyị na nne anyị kasị otito, na anyị bụ ụmụ gị, ndị jupụtara ịhụnanya n'ebe ị nọ, ji obi umeala daa n'ụkwụ gị, wee na-arịọ ka ị na-echekwaba anyị, na-akụziri anyị, na-agbaziri anyị dịka ezigbo ụmụ gị. Kenye anyị oke umeala, ịhụnanya na ntụkwasị obi n'ebe nwa gị bụ Jesu nọ. Mee o Maria ka anyị nwabụ ndị otu Kristi, ọkacha nzukọ Katọlik, ka anyị site n'ekpere umeala wee nwee obi dị ọcha na ịhụnanya zuru oke n'ime afọ na aja anọ anyị na-achụgasị maka ntọrọ ndị njọ. Amen. Ụmụ Chineke, kụọ na ume ndụ n'otu a. Anyị amarago Kristi, eke ga-asa njụ ajụjụ aza m. Anyị amarago Chukwu, okwu na abụ. Ụmụ Chukwu, gịnị na-efe? Amarago Kristi, asị m gịnị na-eselu? Chukwu. Ọ bụrụ gịnị na-ese? Amarago Kristi, asị m gịnị na-ese? Amarago Chukwu. Kristi si anyị mewe mma o, mana ekwensu si anyị mewe njọ. Kedu nke ha ara o? Ikwere n'onye ma onwe nkwere na Kristi, gị onwe gị kwere n'onye, maka na ọ bụ gịnị na-esedo? Amochukwu, gịnị na-ese o? Kịọ ịdị ka agwụla, okwu emere gịnị agwụla. Ihe na-ese bụ sọsọ ụzọ okwu na-aba.
Kristi na ndị otu onye ekwensu. Kedu ebe ị nọ? Okwu a, ajụjụ a, kedu ka onye nwụrụ ga-esi nwee kulite? Kedu ụdị arụ oge je? First Corinthians chapter 15 verse 35 wee zaa ya sị, nke onye nzuzu na-ekwu otu a, kedu ka ihe ahụ ị kọrọ n'obi si emete? Eleghị anya ị kọrọ ji maọbụ ede maọbụ ọka, eme ole awa andị warutekwa iwepụ nke anwa, ị ga-afụkwa nke anwa ọ bụ o tinyere ya, ịkpasapụ ya jee were nke ọfụ. Onye nyere ya arụ awa ọrụ Chineke. Ebe Chukwu mere nke a ka i rie nri arụ akwụrụ arụ oge na ọ na-eme ya, ka ezi maka onye anwa o ji maka ya ziga nwa ya n'elu obe, ka ịwa bụ onye o ji maka ya ziga nwa ya n'elu obe ọ nwụọ. Ọbụnagodi mgbe anyị na-amara onye ọrụ, ọ bụrụzi kịta anyị nweziri ndị otu ya maara ya. So ebe ị marụgoro ya, gịnị bụ onye otu Kristi? Onye otu Kristi bụ onye a baptiziri nke kwere na-emepe n'omume ya nkụzi na-eke Jizọs Kraịst. Then mana onye a baptiziri kwere wee jụzie emepe n'omume ya nkụzi Jizọs, onye otu onye ka ọ bụzi. Asakwara mmadụ ajụjụ a, hapụ ya ka ọ zaa ya n'onwe gị. Okwu a bụkwa ihe na-esebe na ya amarụgo Kristi. Ụfọdụ kwere na Kristi, ụfọdụ ekwere. So na mama anyị bụ Esta kwere na Kristi, that is why anyị ji bịa otu dị Jesu Kristi. So unu akwụkwọ na akwụkwọ nsọ emego ya kere ya. Then ihe ọzọ na-eji akwụkwọ a sere okwu na akwụkwọ nsọ chie dị ebe ọ dị ukwuu, nke na Nicodemus na akwụkwọ John chapter 3 si ya kere ka a ga-esi mụnwe mmadụ ọzọ, maka na a ga-amụ nwe gị ọzọ iwee nwee ike iweta ndụ ebe ọ sị a ga-aba n'ime afọ ndị mmadụ ọzọ. Sị ya mba, ikuku na-eku ị mara ebe ọ na-esi abịa na ebe ọ na-ana. Ya bụ ọ bụ ịnabata Jizọs Kraịst ka ewe nọ ebe ọ kpatara eji eme mmiri Chukwu. Ọbụnagodi mgbe Jizọs bịara, enweghị nje ọgwụ eme ya mmiri Chukwu. Jọn na onwe ya si ya mba mba, ọ sị ya ka e were mejuo iwu ọma mee ya mmiri Chukwu. So nọ na mmiri Chukwu ahụ emere nwanne anyị ka anyị guzo kịta were bịa ebe a n'ọbụ onye otu Kristi. Ya bụ gịwa na onwe gị onye otu onye ka ị bụ. And ọkpụkwa na ịnabata ha Jizọs na-agwagwakwa anyị na mgbe ụwa amaghị ihe ka Chineke gbara nkịtị, na ugbu a o sego ọkpara ya nke a ga-esi na ya wee nwee nzọpụta. Onye ọbụla kwere na ya ga-enwe ndụ, ma onye ọbụla na-ekweghị ya ghọrọ ya ikpe. Ma ị ga-asị kedu ka nke a si mee? Ka o si mee bụ na ka Adam mesịrị njọ, ha amaghị njọ aghọtaba afọ nwụbọ eluigwe Chineke ha na-agagharịzi. Ọ ya bụ abịa ebe oke ọfịa dị ha eche na-ebe Chukwu nọ, abịa n'oke mkpume anyanwụ na obere ọ ya kpatara arụsị dị iche a. Then Chineke wee necha asị ọ rapụrụ na na-ezikọ ha nwụfuo na mmefe ha. Asị mba, ọ gịnị ka ọ mee? O mere ihe ebere so ihe onye nzọpụta. Onye bụ onye nzọpụta afọ? Onye nzọpụta bụ Jizọs Kraịst. Ma be ndị ọcha ma be ndị Igbo, ebe ọ bụla ije n'elu ụwa, Jizọs Kraịst bụ onye nzọpụta, enwere aha ọzọ. Therefore, gbakwa mbọ kịta bụrụ onye otu Kristi. Asịkwana na agwa ha gị na John 15:22-24 ọ sị, ọ bụrụ na m abịaghị gwa unu, ọ bụrụ na m aghị ọrụ ebube mmadụ ọzọ abụbeghị na mbụ, ikpe mmehie agaraghị ama unu. Mana ebe ọ bụla m gwasịrị unu bịa kpọọ m na nna m asị na-eme sọsọ uche unu enwere ozi ihe ngọfụ. Ọ bụrụ na m arụ n'etiti unu ọrụ ebube mmadụ ọzọ arụbeghị na mbụ, unu agaghị ikpe mmehie agaghị ama unu. Mana ka ọ dị, unu hụchara ya wee gbacha etiti soro anụ arụ unu, soro omume unu na-enye ya bụ iwe ozi ihe ngọfụ. Akwụkwọ sịrị aka na-agwa anyị enwere ihe Chukwu debere n'ime obi mmadụ na-eche ya nche karịa mmadụ ịsaa etupụrụ n'oche nche ka ha leta ya anya. Ịma na ọ dịrọ n'ime obi uwe na ya ka enu ka ikpe ebere ba ka ọ bata, maka ama m na ọ dị. Ọ gịnịzi mere iji eme ajọ ihe? Ekwensu wee taa anyị ụta na ya mere ofu njọ ewee tụba ya ọkụ mebụl. Mana mmadụ na-eme ofu njọ ahụ emechakwa ọ nwere ofu ihe ekwensu anaghị eme. Ana m I challenge you everywhere. Mee ya bụ ihe eme ya taa ka ọkụ m agba wee bụrụ eluigwe. Ị na-afịa na-ewochi ma ị na-ele m anya na ekwensu na ndị nọ n'ọkụ mana ndị otu ekwensu ga-emewe ha mme. Chineke biko gbaghara m njọ na-esekpụrụ mkpọrọ gị isi ala. Chukwu biko gbaghara m ndị nọ n'ọkụ makwa mee ya. Ụmụ ekwensu mee enyi ya ka ahụ unu, maka na echetara mgbe ofu ekwensu ya Chukwu ka ilo Jizọs ka ọ chụba ha n'eze. Ọ sị ha gaba ọkwa eziokwu. Asị m ọrụ eziokwu. Ya bụ ọ dị onye ọ na-aga emere Chineke, o nwere onye ọ na-aga emere ihe ọma. Ọ bụrụ na mgbe ahụ ibiri ndị nwe eze ahụ welesị achị na-ebe ha afọ, maka na akụnụba ha adaba n'ihi. Mana ọ bụrụ na ha si adị iwe, biko anyị na-ekele maka onye ara anyị gwọ
mana enwere ka ị ga-esi nyere anyị aka ka akụ na ụba anyị lekwa n'ezie anụ na anyị bụkwa na ndị ọrụ ha emeghị nke ahụ ha chọrọ obodo ndị ga-akpọchi Jizọs den ọ bụ osote ahụ bịa ihe na-agwa gị tata bụ n'oge ya nabata Jizọs Kraịst ka onye nzọpụta ọ bụrụ na ị kwere taa kịta ya na-edebe ya emechakwa ịmarakwa mgbe ị ga-anwụ maka ị gaghị eme kịta mkpụrụ obi m rụba ị nwere ihe ga-ezuru ndụ gị niile Chineke ajasịrị achọrọ m mkpụrụ obi gị ahụ taata onye ga-enwezi ihe ndị a so n'isiokwu anyị tata bụ biko nabata Jizọs Kraịst ka e were n'ụzọpụta ka ọ dịrị anyị mma n'aha Jizọs. Enwere otu ihe ọzọ na-ese na-abụrụ Jizọs na ekwensu. Jizọs bịara nzọpụta anyị wee sị anyị mebe mma anyị were kwe na-eme ya na-akpọzi anyị ndị nzuzu. Ekwensu na onwe ya na-asị ndị otu ya mewe njọ awa na-emetụsọrọ ha wee na-agwazi ndị ihe na-agara nke ọma. Cheke ya n'onwe gị bete wee Chineke dobere n'ime obi onye ọbụla na-eche ya nche karịa mmadụ 7. Ebube n'oche echesi ha letega ya. For a man's soul sometimes keeps him better informed than 7 watchmen sitting on a high for a watchover. In conclusion, what to do provided you obey your right conscience. True or false? Why then are you deviating? Just mere anyị ebe. Ka mkpụrụ obi mama anyị esa na mkpụrụ na-ekwe ọnụ gara aga. Ka mkpụrụ obi azụrụ ike na ndụkwa. Chineke biko nwa gị a mere mmiri Chukwu zee esa. Onye ka anyị ji bịa na-adọghị ezumike bụ obi a ka ị nabata ya n'eluigwe n'aha Jizọs Kraịst. Ekpere nke ndị kwere ka anyị were n'okwukwe na ntụkwasị obi kpọkuonụ Chineke nna pụrụ ime ihe niile ka onye kurutere nwa ya bụ Jesu Kristi n'ọnwụ maka nzọpụta nke ndị dị ndụ na nke ndị nwụrụ anwụ. Ndị kwa anyị ga-agwa ya anyị ga-aza, anyị ga-akwụrụ ọtọ. Maka wana ye o Elsa ka ọ bụta oke ihe ka ebi ije n'ọrụ Kristi maka ndị nchekwube ha niile kwụsịrị n'ụwa nke a ka ha bịa kwere n'ozi ọma nke nzọpụta ebe gbanwee ndụ ha bịa nwee okwukwe na Kristi onye bụ ụzọ ndụ na eziokwu. Maka ndị na-ata ahụhụ na mmadụ nwere ha ka afọma nke ndị otu Kristi ibe ha baa ha ume bịa nọnyerụ ha nchekasị. Maka ndị niile gbakọrọ ebe a ikpere Elsa ibekwe
na anyị ga-aza ajụjụ maka echiche anyị niile, okwu anyị niile na omume anyị niile. Maka ndị niile n'ọrịa na ndị ọzọ nọ na nsogbu dị iche iche, ka Jesu Kristi onye jupụtara n'afọ ọma na ebe ndị ọrịa nọ, gosi ha ebere ha, nye ha emeghachikwa ha ahụike. Maka ndị niile hapụrụ ụwa nke a, ka ndị nwere anyị Jesu Kristi na onye ebere nye ha ntọhapụ na ndụ ha niile, ya nabata ha n'ala nke eze nke udo na otuto ya. Diwenye anyị na-arịọ ka iwere ebere lekwasị anya na ekpere anyị na-ebunye gị maka ezumike na nzọpụta nke nwa odibo gị bụ Esta, na nke ndị niile nwụrụ na Kristi, onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Ugbu a bụ oge onyinye maka Maasị. Oge a bụ oge onyinye offering time. Ugbu a bụ oge onyinye, oge offering.
gị nke a site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Anyị nyenụ inwe n'anyị Chukwu anyị ekele. Ọ kwesịrị ezi abụrụkwa ihe ziri ezi ebe niile. Gị nwenụ onye adị nsọ Chineke ji ike niile onye dụwa dụwa site na Kristi dị nwe anyị. Ọ bụ na ya ka nchekwube mbilite n'ọnwụ dị ngọzi si chawapụta n'ebe anyị nọ, ka ndị na-aga nwụrịrị na-ewute nweta nkasi obi site na nkwa ndụ anwụ anwụ dị n'ụwa ọzọ. Maka ndị kwere na gị ose bụrụ ụwa ndụ anaghị enwe njedebe. Ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya. Mgbe ụlọ ikwu a mebiri, a na-akpọbata ya n'ụlọ ọzọ dị ebiri n'eluigwe. N'ihi nke anyị na-eso ndị ọma na ndị ọma udo eze na ike ọchịchị. Ha na-akwụsị igwe ndị a niile nke eluigwe na-ekwukwa ọtọ gị ebiri na-asị, ede nsọ ezi ya dị nwe n'okpuru n'isi iyi nke adị m nsọ ọbụla. Ya mere anyị na-arịọgide onyinye ndị a nsọ site n'ịkwụkwasị mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetara ka ejunye ya n'ahụhụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nyekwa ya ụmụazị ya na-asị, naranụ. Otu ahụkwa ka o siri mee mgbe erichara nri anyasị. Ọ bụ iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazị ya na-asị, naranụ nke a ṅụọnụ ya unu niile. Nke a bụ iko nsọ nke ọbara m nke ọgbọ ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihu na n'ihi imerime mmadụ niile ka e were mgbaghara njọ ga na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe. Dị nwenụ, ebe anyị na-echeta ọwụla mbilite n'ọnwụ ya, anyị ewunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na egụnyere anyị na ndị tosiri kwụrụ n'iru gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ebupụba ọnụ site na mmụọ nsọ. Dị nwenụ, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke na ịhụnanya dị na Pope anyị bụ Leo, na Bishọp anyị bụ Callistus, onye maka Benes na ndị echinechi niile. Chetakwa nwa odibo gị Esta, onye isi n'ụwa kpọrọ ka ọ bịakwute gị, ebe ejikọtara ya na nwa gị na oyiyi ọnwụ ya. Mee ka ya na ya bụrụ otu na-abite n'ọnwụ ya. Chetakwazịa ụmụnne anyị ndị Nchekwube nke bi n'ọrụ ahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwere ahụ na ihe nke ihu gị. Anyị arịọ gị ka ị mere anyị site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ n'otu niile sajere nye gị Chukwu na ji ike niile site n'ụwa tụ ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị sị bụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị.
anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na ndị oge niile ọrụbara nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi ịgwara ndị apọstụl gị udo ka m na-arapụrụ udo nke m ka m na-enye unu, elekwana anya na nje anyị ga kama na okwukwe nke nzukọ gị nye igbo n'ịdịkọ n'otu mgbe niile bụ uche gị siri chọọ gị onye dị ndụ na-achị ebe. Udo nke si ebe ụwa dịrị unu mgbe niile. Enyemaka gị lee nwa atụrụ nke Chukwu, lee dịwe n'anyị Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Ka ụlọ ọbara Kristi chekwaa idum ruo unu na ndụ ebe ebe. Ayọ̀ ti pàtó lè sọ ayọ̀ kì í yá ká. Ekpe mama chegem digem n'ọta nke Chukwu. Ome ka ime ebere nke ebere sịrị dị fita maka njọ. Akọrọ fa asịrị fa dị njọ. Edere n'oge. Akwadebe isi ike sị na Kraịst emepụta ndụ afọ ọzọ. O Chukwu kasị afọ ọma. Ọbara Jizọs Kraịst. Ọbara Jizọs Kraịst. Ọbara Jizọs Kraịst. Ọbara Jizọs Kraịst kpuchie anyị, buru anyị agha n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ugbu a anyị nụrụ oriri nsọ ma n'otekwe oriri nsọ maasị bụ nke mmadụ ncha mana oriri nsọ bụkwa sọsọ maka ndị Katọlik bụ ndị kwadoro ụwa nke ọma n'ọnọdụ ịrata ya bụ oriri nsọ. Praise the Lord. Hallelujah.
obi anyị esika. Diwanum Jesu. No, Nimo Benjiko Memo Candeso. Diwanum Jesu. No, Nimo Benjiko Memo Candeso. Patrick Diaso. Patrick Diaso.
atịrị nke dị asọ otu onye nwa Chineke na-achị ike niile anyị na-ekele ya ekele nna dị nsọ anyị na-ebunye aha gị elu Chineke nna dị nsọ anyị gaghị ofu obi wee na-arịọ ebere gị n'isi nwanne anyị bụ Esta Chukwuma na-achị ike niile igosi ya ebere gị gbaghara ya njọ ya dọpụta mkpụrụ obi a na eze nke eluigwe ya na ụmụnna anyị lepụta hapụ n'obodo a na mkpụrụ obi niile gara aga Jesu Kristi mere ha ebere na mkpụrụ obi ha ziri ike na ngụgwe n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ka anyị rịọ arịrịọ dịwanụ na sakramenti nke ị nyere nwa gị onye akpọburu ma kulite n'ọnwụ Esta onye nke ahụ chọdoro n'ihe omimi dị asọ nke o ji okwukwe nata n'ụka gị. Anyị na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị. Anyị ka ga-akwụkwala ọtọ ka ebe mere ntọrapụ tupu anyị emerie ndị ọzọ n'anya. Anyị ka ọ dịrị dịka ezigbo ndị otu Kristi iji ili ahụ mmadụ n'ụzọ kwesịrị ekwesị. Ya mere ka anyị jiri na umeala rịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o kulite ahụ nwanne anyị bụ Esta ka o mee ka o sonye n'otu ndị nsọ na nke ndị niile kwere gara aga ka o gosi ya ebere na ikpe nke ọ ga-ekpe ya. Nwanne anyị bụkwa onye eji ọnwụ gbapụta onye akwụworo ụgwọ o ji ma ubu aka nke ezigbo onye nche atụrụ ahụ dị ebighị ebi. Anyị na-arịọ nke a na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ niile. Ndị nsọ nke Chukwu erenụ n'aka ndị ozi nke Chineke tobenụ ya nọrọnụ mkpụrụ obi tụrụ ya ugo n'iru nke onye kasị elu. Ka Kristo onye kpọrọ gị n'ara gị, ka ndị mmụọ nụrụ gị na-ete obi Abraham. Nọrọnụ mkpụrụ obi ya tụrụ ya ugo n'iru nke onye kasị elu. Nye ya ezumike efefe onye nwe anyị, ekwe ka ihe dị ebube chakwasị ya. Duru ya duga n'iru nke onye kasị elu. Nna kasị obiọma, n'aka gị ka anyị na-etinye mkpụrụ obi nwanne anyị bụ Esta. Anyị ji aka na site na nchekwube anyị na ọ ga-eso Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị na-enwuru n'ime Kristi. Anyị na-ekele gị n'ihe ọma niile nke iji gọzie nwa odibo gị na ndụ a. Na ndụ na-arịọ gị onye nwe anyị kpọghere nwa odibo gị Esta ndụ ọnụ ụzọ nke paradaịs. Nyekwara anyị aka bụ ndị ka nọ n'ụwa a ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi wee ruo mgbe anyị niile ga-eje izute Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị ga-esi nọnyere gị oge niile site na Kristi dịwe n'anyị.
Praise the Lord. Praise the Lord. Onye nwanyị gozi anyị niile n'aha Jizọs Kraịst onye nwanyị. Etu ọbụla anyị si wee dị, onye eziokwu ebe anyị na-eme maka nwanne anyị nwanyị kere ebe a. Ya na ekpere nke anyị na onwe anyị na-eduzi aka anyị wee nye onyinye agara eji were ekiri ya mas. Bam! Ọ na-aka mma ịyọrọ anyị na onwe anyị ka ọ dịzi anyị inyere onye nwụrụ anwụ anyị nọ. N'ihi nke ahụ anyị ga-ekiri ya mas every day. Onye ka anyị eji wee nye ya bụ onyinye efesu emete n'obi ka anyị ga-eji wee nye onyinye a ga-eji wee kwuru nwanne anyị Esta Ibekwe mas. Anyị tekwe ka anyị wee kwuru ya for emotuo ọ bụ ehihie ụzọ ba na-ejere for 6 months ọ bata that mana anyị agbakọ ọ bụrụ anyị ha ebe anyị ka onye nwanyị gosikwa ya ọbara bụ onye eti ebe onyinye maka ezumike mkpụrụ obi Esta Ibekwe ụbọchị taa n'aha Jizọs Kraịst onye nwanyị. Ihe nwere nye ya Chineke. I choose this here where n'ikpeazụ na mmechi anyị ga-achọ ka ofu onye ndị ezinụlọ Eziokwe ya were maikrofonu kenee onye ọbụla abịa gbakọtara ọnụ ebe a 2 minutes biko ka anyị wee ike merie ndị ọzọ gawa n'iru. Òtítọ́ dìrí Jésù. Òtítọ́ dìrí Jésù. Ndị nze ndị ọzọ, ndị ụmụnne nna Chukwu, anyị na-ekele unu
anyị ji aha ndị bụ ụmụ ibe kwe ezi ekwe kwene ekele unu bụ ndị nke ọmara hapụrụ ada eme mmemme elimozu ya na mbọsị taa. Anyị wee na-aya ka ndị ikwu na ndị ibe gbara anyị gburugburu. Anyị wee si n'eziokwu na anyị afụgo na ọ bụghị naanị oge oriri ka mmadụ na-atọ ya nke na mmadụ na-atụkwazị onye nke ma ọ bụ na ọ bụrụ anya mmiri n'isi. Ka Chineke gozie unu n'aha Jizọs. Ka Chukwu gozie unu n'aha Jizọs. Ma ndị ji ụgbọelu bịa ma ndị ji ụgbọala ma ndị agbata obi anyị ndị anyị na ha bụ ụmụnne n'obodo a bụ ndị bịara. Biko anyị na-asị na Chineke bụ onye na-enyocha obi wee mara ihe dị n'ala obi. Akwụkwọ nsọ si na Psalm 139 nọ naanị Chukwu a gbọọ ya bụ izogodo n'ala oke osimiri na ọ na-ahụ gị. Mgbe ị nọ n'ahụ nne gị ọ ma gị. So nọọ Chukwu a bụ onye ma ebe ntụtụ na-afụ ụfụ n'ahụ dị. Agwa ya bụ Chukwu na mbọsị taa ka o wepụrụ onye ọbụla ebe ọbụla ntụtụ na-abịa n'ahụ n'aha Jizọs. Ka Chukwu a were ihe bụ ihe ọma bụ ya ha desires, ihe ọbụla bụ ihe ọchịchọ ndụ gị ị na-arịọ Chukwu ka o mere gị. Biko dabịa ya arịọ gị n'ihi na ndị a niile hapụrụ ihe niile dịrị ha na mbọsị taa wee si ebe ọbụla ebe ha si wee chọrọ anyị wee bịa na mbọsị taa. Anyị arịọ ọdụ obi n'ime eluigwe nke atọ ka ị nere anyị anya na mkpụrụ obi werezie maka sọsọ sakrịfaịsị a na-adịghị obere ka ị were ewenetere m ha ya n'ihu n'aha Jizọs. Biko anyị na-arịọ Chukwu mgbe unu ya ana, biko n'ukwu unu ji wee bịa nke unu ya ejina ya akanata ma n'aha Jizọs. Ka ndị niile siri unu jegboo mgbe unu ya anata ha na-asị unu na anọla. Biko ka Chineke goziere ya ya unu. Anyị ba na-ekwe nkwa na-arịọkwa ya bụ Chukwu na ezinụlọ niile tụrụ ụkwụ ebe a ka Chukwu mee ka anyị tụkwata ụkwụ na ezinụlọ mbara be gị mana ọma mba ụdị a ka anyị eduga. Ọ bụrụ na ihe ha anyị na nwa gị na-agba akwụkwọ ihe anyị bịara a na-emepe ụlọ ihe gwakwa anyị na anyị na-echi echichi anyị abịakwa. Ka Chineke mere anyị otu a n'aha Jizọs. Biko anyị na-asị unu emeela demenụ ndị ọkwọ ụgbọ bụ ndị ụkọchukwu amaghị m ebe m mebido wee kelebe unu n'ụzọ pụrụ iche ma ndịdo unu wupụrụ anyị taa. Anyị mere nwa nkenke na-anya na mkpụrụ obi ma menahụrụ anyị ihe kwesịrị ka emere anyị. Ka Chineke na-agbawanye unu ume na ọrụ ịchụ aja nke unu họrọ ịlụ na ndụ ma oge ikpeazụ ka unu soro wee digo n'oche ahụ dị elu bụ na mbara obi Chukwu n'aha Jizọs. Ọ dịrị anyị ma n'aha Jizọs. Thank you. Otito dịrị unu Jesu. Na mgbe anyị na-ekenezi Chineke onye ọ bụ mmasị ya na mmemme tata ga-ejiri nnọọ nwayọ nwayọ na-abịa n'isi njedebe. Anyị si ka bụkwara aka ya na ndụ anyị niile n'ofu n'ofu n'aha Jizọs. Ana m ekenezi Fada nwanne anyị nwoke bụ Fada Emmanuel Anyako. Fada Emmanuel Anyako bụ our special friend. Okwu eziokwu? Onye ụmụmba ndị ụlọ St. Mary's mgbago. Fada ka m gwara ọsị m okeke ya bịa nye nwere obere ohere. Father, thank you so much. Na m ekenezie mmadụ niile, ndị nne, ndị nna, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ụmụaka ndị hapụrụ ọtụtụ ihe chere ha n'iru were bịa n'ezinụlọ ndị be Eziekwe ka a bịa nọnyere anyị. Ebele anyị dịka chief kpeburu bụ na ọ ga-adịrị anyị niile ma n'aha Jizọs. Na-ekenekwazi ndị kwaya, na-ekenekwazi katkist na ndị niile nyere aka. Ọ ga-adịrị unu na mma. Ihe dị na a ga-eme ebe a ga-eme ya n'udo na ọṅụ, mmiri, nne na mmanya na ihe niile ka ọ ga-aba emeche ekwere udo na ọṅụ na-achị adachi ụmụnne anyị niile n'ofu n'ofu site na Kristi Onyenwe anyị. Announcement: echi bụ 1st November
echi bụ all saints. Echi machibidoro ọrụ na nkụzi na ntụziaka nzukọ nsọ Katọlik. Anyị ga-enwekwa maasị na parish anyị 6 o'clock nke ụtụtụ na-agụ ahụ. Biko ịkpachara anya jee ugbo echi maọbụ jee ahịa ma na ịkpacha anya mee njọ. Ndị ọbụla firi aka na ya mee njọ mere njọ ogbugbu. Ọya ọbụ ịmara na ihe a bụ njọ bụọ na ime mistake mee ịghọ na ihe mere ịkpacha anya mere onwe ya. So n'echi bụ all saints, maasị bụ 6 nke ụtụtụ machibidokwa azụ ọrụ. Oluzie n'oge Sọnde bụ nwanne echi, maasị anyị ga-abụ 8 nke ụtụtụ 8. Tụnadịrị mkpu nke a gbasara ndị parish na ndị enyi anyị ndị nwere ike ịnọgọ ga 8 ụtụtụ Sọnde. Anyị na-arọ ka mkpụrụ obi Esta na mkpụrụ obi ndị niile kwere nụ gara aga. Site n'ebere nke Chukwu ka o zuru ike n'ebe a ga-adọnye ya na nsọ ndị ezinụlọ na ndị kwa bịa anyị mee ya ọsịsọ mere ihe ndị ọzọ.